Igbo Igbo dawa jebode kere n'ụbọchị ketati Igbo bụrụ eze bụ ọzọ. Unami Ijele ya na ONOWU Igbo ha na-agba mgba since. Onye ga-akụziri nwanne ya Biafra bụ onye ga-akụzi. I don't just understand because atọ gị watch go the video anụ ebe ONOWU Igbo na-eme gị adreesị Ijele. Ọ bụ na imeche echefukwana ka comment, share, subscribe ma click your like button ya gazeli m. Igbo ndị ọma njem ọnụ ekene m unu. Asị m ngụ onye ji ekwu ngụ onye ji eke akwanarị ya ọma ma elu unu so hello cool down na-agbakwa speed yo. Deni Uchechukwu ke ije Samuel Okoroikpa muna ya folele one day J White ka ife na-eme Justin Brennan the other ma ọ bụ na ide follow anyị na TikTok kabaru follow anyị na Instagram, Facebook ma ọkwa na YouTube. Onye nwere ebe ị ga na-esonyela anyị ndị na-agwa bụ ndị na-amara about ONOWU Igbo TV and ONOWU Igbo Media. If you need ebe ebe a ịka more than iwale efe ịbịalụ ịgbawa dọ ife ma like bụ ndị na-abịa na my school abịa n'bọg like m ya mana ife niile abụ gịnị ka a na-achụ interest. Mgbe ọ bụ na efere a na-agbawa na anụ obodo ngwongwo nwere a na-achụ dị ya ọ ife o ji wee dị na o nwere oge fa na-abụ fa bịa ị na-akọwalụ fa na eko si dị based on na nke anyị na-ekwu abụrọ nke fa chee nụ anyị na-eji akpọ onwe anyị iyi ya so anyị nwee ike ịkọndem ịkpọ iyi in totality. A ga na-akpọ iyi, a ga na-anụ ọgụ. O wee bụrụ ife bute m na program today ama n'inugo maka onye na-akpọ Ngozi Orabueze. As long as ị na-ekwu okwu ife gbasara Biafra na ala Igbo, ị ga na-anụ afa the woman, ị ga na-anụ afịa nwaanyị a chefu na-enwe onye a na-akpọ Nelly ofu egwu amaghị na aghọta. O nwere many things na-eme na be anyị ndị be anyị efu ewepụ mugu ju na be anyị. Many people are na anụsị afa today no go ever hear of their name. Mana mugu dị na be anyị dị too much. Be anyị abụrụ breeding ground a na-create mugu every day. Ndị a ga na-eri ọlụ fanwa bụ ndị ga na-agba unnecessary wars. Onye aka anyị bịara o nwere ndị bụ na ikwu anything gbasara nna ndị ka na ikwuru anything ọ bụla dị anya afa na achọrọ ịnụ akpọba gị iyi n'bọọgụ ka ọ ga-eribe. Echefuo n'ụwa dịrị etu a. Movement ọ bụla efu na-abụrụ social ọ ga-abanye n'ime ma ife nji agba gị all these things maka ya na-ajụ kere ebe onye a si apụta ka o si apụta ọnya ka iji wee bịa skuul so otu ya bịa na-eke amụọ da etu a mmiri madebe bịa makwana most of you aghọta adị na these people a na-ekwu na-eme ihe na-eme n'ala Igbo. Ị makwana ndị anụwa ejegoje kegharịa ala Igbo etu esi wee kebu ya bifo. O nwere oge anyị na-enwero steeti na Nigeria. Ife enwere bụ region enwero states then ife enwere bụ region emesie create be states. Ọ dị bụ 4 region anyị si n'afọ a create be state. Anyị mechaa lue 12 states. Anyị mechaa lue 17 ka ọ 19
si 19 baa 21, si na 21 baa 30, si na 30 wee baa 36. Now n'ime ife niile a ekesi last ife anyị ma na enwe bụ 5 South East states, but it's 5 Southeastern states. South, the 6. I want the 5. I know where we're going to go and I'll go for etu space here and they never connect. It is where meditating. These people we kunye we ga kegalia the 5 states. Kechazienya adi kwoli and ozo we ketia 40 states. Sisa ni Igbo or the territory fakpolu Biafra. Erio geji we ke states. Nsogbu ji we dị. O nwere ndị si n'Imo state banye Rivers state. Mana ofu community. Like I say, Ohaji Egbema. Iru efu na ndị nke a nwere ndị baile side ya. Nwee Oguta nwee ndị baile side ya, nwee ndị ba etesi na akọsi anya Egbema baile ebe a banye ebe a. Ọkwa the same people o. Mana as long as akpọ state ekegokwa. Enwego boundary. Ada emekozikwa meeting. Ada akwakozi ozu. Ndị a mind is inside the allocation, maybe allocation si abịa kafa face. If I want a local government in there with they will their side the outside there. Which na ndị nke weta nke fa late. Abịa nwe division. Abịa nwe say division even today many people na abịa na this my program. Fana say na ya chọ aka ekewakwu anyị dị more. Anya chọrọ ka na-ekewasị anyị na-ekewa anyị na ọ na-eme nwanne ada amazi nwanne ya. Ya ka ndị apụta wee dalụ anyị Igbo wee kegide ya wee kee nya 40 states. Ebe o si kazi njọ ebe na-ewute mbụ na ekechalụ states niile a. Anyị amarọ governors anyị. Anyị amarọ members House of Assemblies anyị. Siso ife anyị na-anụ debe bụ Major General ndị na-agba war this that yetego mo rank ya. Anyị amaba ebe Ministry of Health anyị dị. Ka anyị malụ ka anyị si apọchu ife dị ebe a. Ministry of Education anyị ama ka o si wee kwado. Central Bank anyị tie ebe ọnụ dị ya. Even coat of arm na ndị otu the coat of arm around destroy the team because na ụmụ ebe a represented well na ba anyị na anyị nwe zoo upe. Many things dị ebe a. Anyị amara ebe ọ dị wee na anyị kwesịrị ibido mana anyị na-anụ every day. Na-eburugo ụzọ create all these things even gbanye nwebe. If I na-ekwu ife dị na-abụrụ preparation towards achieving ife na-enwere definite time or date. Etu a n'Igbo si wee ghasa, you and I knows very well. Now for so many years, o nwere oge some girls bidoro they receive ife dịka sanitary pads na school. O nwere oge abịa na-eme ya. Abata na school ekesi anya some girls to encourage them ka akụzikwa alụfa the importance of either use pad rather than use napkin, omago, tissues and stuff. And Morocco is where they ego those things. They take it toll on some girls. On a napo ego. Because you check their living condition. Biabolo girls in a secondary school. Some girls now for their menses from year 2 JS2. Some JS3. Some SS1. Where Bogobe. And Ababia. And ekebia our girls in school then. How many people ka get cheta na fa walo foundation ma we nka na fa na eke na fa the responsible for eke ya no even abu if fa well fa na eme na Igbo ebe abu ife kpọbatala this lady bụ Ngozi Orabueze. O nwe video nya dị ebe a anyị ga-play
ka anyị fụ a role of a mother, influence mother nwere ike iwetanwu n'obodo. Na nwaanyị a bụ Ngozi Orabueze, ihe ọ kwesịrị contribute n'ala Igbo anyị na-afụrụ aka rather than ife ọ na-preach anyị. Ọ gaa n'oge anyị na-ebe onye nwee some kind of recognition na federal level based on academics or whatever, apụta anyị are celebrate ya, but at the end of the day ịmafụ their contribution n'ala Igbo. Amamife na-ekwu ịneghalị anya na those women akpọ women of substance today, na anya ka ịmalụ one n'ime ha ị na-afụ aka fa n'ala Igbo. Ọ bụrụ football academy ka onye a mepere to train a girl child n'ala Igbo. The criteria needed for you to join their academy. Okay, when I say that this is 5 years running, that na this academy they responsible for inye over 10 girls n'ala Igbo, a better club na Europe. A very wonderful opportunity which nwa bụ nwaanyị ya bụ Ngozi Orabueze inwelu that opportunity isi ona wee mee ife dị ona ka i wee touch the life of our girls. Mmebido na-play this your tape ka nsi ege ya ka i wee ghọta ebe nsi wee na-apụta. Meanwhile mụ na Ijele nwekwa kwantata ahụ, so ọ bụ na olu gị share this video ka i wee na-eme ya anyị na-eme. Araneze na anụ m na-ege ntị. Awo in Osho. Gee ntị. Cool down. Abana speed because abugoro you awa. The same community with Commander O. Achon ko bidi ya n'isi. Ngwa ga ntị. General Owam. Oh, kubezi. This guy was beaten, mutilated, and dumped inside a pit where he died under General Butuzo. But I want to let Biafrans know that what General Butuzo, Commander Owam or General Owam, what they are doing is not acceptable to the United States of Biafra government. They have no rights to be taking their lives. In the life of whatever, United States of Biafra. Ki wee na-aghọta. Ndị ekekwa na nye afa, na afia bụkwa United States of Biafra. O nwere ike gị nwa mahadum na afia nya USB. Ka anyị wee na-aghọta ebe fa nwa si aleta na ebe mụnwa na-eje. Ka abụrụgo United States of Biafra, which ọ bụ ozi ha nụ n'ọnụ Maazị Nnamdi Kanu. Ewefugo Maazị Nnamdi Kanu na ideology ya na movement ya debe ya n'ụzọ flow to this very one, because automatically if ha bụrụ IPOB na-ekwu okwu, if ha bụ Ngozi Orabueze na-ekwu, and yanwa na ama many spokespeople anyị nwe yotago anyị ama ebe information ga-esi wee na-abịa. O nwere ife nwaanyị anyị na-ekwu achọ nke iweregoro that United States of Biafra one, and onwego some commanders ndị ọkpọrọ afa ndị nke a ka a na-agwa iche na ebe a na-eme na ana Biafra. Anyị amụrụ ma ọ the same kingdom na-ekwu okwu a ka ọ different kingdom na-ege ntị. Of other Biafran soldiers that are fighting daily, that have fought daily to Biafran soldiers have been fighting, that fought daily to ebe ka a na-anụ ọgụ a na onye na ibie na-anụ gịnị na-ese ọgụ a na-anụ ihe a ọ nọkwa na news ka ihe na-emezi kedu ọgụ a na-anụ ihe a anyị bụ ndị Igbo amaba na-anụ ọgụ. Hey, nwaanyị a bring us to this liberation where we are. okay. They have no rights to do that. Cool down na ọ video ka m na-play so ọ nwee ife mfu wee sị ka m wepụta. Cool down na time na aga time zone and your location. Na bịakwa hapụ ihe time zone na location a. Okay. Okwano for a reason can you wear na post voice this my guy nwetalo this video na nke and I can wait to Dr. Ngozi Orabueze si we na blow hot na n'isi butuzo na ndị otie e mara na akpọsi afa na akpọ na ajụ kedu afa bụ say fine, who are these people? Who are these people? Yeah, na ajụ na wata
Ana Igbo mụ na si n'ime ya ndị a were ana Igbo were ya si ona fichie ya fọọ ya somewhere. Ya bụ ihe ọbụla ha na-ekwu ha na-ekwu ya ma ọ na-emetụta ndị Igbo ma ọ na-ada emetụta ndị Igbo. Agenda a na-epush, agenda a abụrụ original. An agenda can never succeed. Mark my word, if we Biafra, one na wola. Na go and sleep. Oh, mo ya gbago nke bezioku. Na wola. O we hebu, o we head possible, we head adro possible. And again, I thank you. I welcome all. Thank you so much for what you do every day, for your persistency, consistency, and being able to. Oh, why buy na so you to build our beautiful nation. Connected to Anabai. That is what we have He had a baby Biafra. That is what we are doing by the second, by the. Ya fuaka ha na Igbo. Na Igbo. Ke fuaka ha you no go see am. What if he has been established na Igbo? With English ha, with the anya ha feel na ha walo. One year, feel no wala anya. Negent. I want to use this opportunity to recognize the presence of our leader, Onyedum Nnamdi. I recognize our leader, Onyedum Nnamdi. In the next few weeks, Nigeria will let him go. So you hope. Hope, I have guarantee. Meanwhile, I made this video in August. Because there's just no reason holding him. The tactics of the Fulani terrorist regime of Nigeria to continue to hold Onyedum Nnamdi Kanu. Onye ọbụla na-ekwu ụdị okwu a na-ege ntị. Onye ada agwa onwe eziokwu. Anyị bụ ndị Igbo, anyị ga-ebu ụzọ gwagodo onwe anyị eziokwu bifo anyị apụọ n'ilo je defend bụ ihe ọbụla anyị na-edefend. Ya kpatara program na-eme bụ nke ndị Igbo mma na-asụ Igbo. Ọ bụzie na ịghọtara ya nsụcha ije kọọlụ ndị Biafra na English ba. Mana as long as anyị Igbo dị concern, ana m na-agwa gị nke bụ eziokwu. Onye ọbụla Segota n'ihe nweta Biafra echi. That tactic is already discovered by the world. Nnamdi Kanu nwere okwu gasịrị. Mụ na gị bụ nwanne nke anyị agwa onwe anyị eziokwu. O nwere okwu sịrị na-adịrọ mma. Ana o nwere ihe anyị na-aba ịfụ anyị bụ ụzọ tibe mkpu ya. Ọ dị ka ọ bụ wọk a na-agba gị ọ bụrụ ọwọ. Ọ bụrụ na ada agwa gị nke a na-afụ gị ụfụ na ihe niile ga-erusalụ ị ga na-ebe ajọ mistake. Oge anyị mere na 2020 oge anyị mere EndSARS Chukwu mere na ya bụ ife bidoro n'ala Igbo ka a sịkwa o bidoro n'ala Igbo. And by that time ife melụ na be Maazị Nnamdi Kanu ka dị fresh n'obi onye ọbụla nya Python dance maka 3 years ka ọ dị mgbe a so onye ọbụla ka na-efeel godi ya ọ dịzi ka kịta ọ ka bụzi 8 years mgbe ahụ dị Igbo ndu ka dị fresh. 2020 the problem ebido na Lagos EndSARS ọ na-eme egbuori ya mmadụ ozugbo egburu mmadụ na detin ọ na-spread ka na-aga na-spread ekwebe Lagos dị detin wee spread gide. Maazị Nnamdi Kanu bịa itinye ọnụ na the case. Memere nsogbu vidio yọbịa do wepụ ọnụ na ihe anụnwa n'ọnụ nkịtị sisọ isi ị ga-ekwu n'ihe a na-aga misinterpret ya achụbakwa gị again. Apịa ha mere ebe etu a isi wee nọlụ kedu ife eme Nigeria a sị ka eme protest after 2023 election. Ndị Igbo niile si na their own protest je na-agwọ isi ewu na-eri afọ na-eri ife ọkwa 2 years back ka emere ya. So etu a ka ọ dị mgbe a mami na ị na-aghọta. So ife ọbụla anyị na-eme anyị na-abịa ọ dị ka anyị sị na anyị gbara izu ka isi o na-eme anya onye ọ dị ka agbara izu mana ọ bụrụ onwere ka esi gbaa izu ha ama ya Igbo ma ihe a chọrọ. Biko etinye n'ọnụ
ha mere ebe ihe na itinye ọnụ na nsogbu gadị n'enu ya ka anọ wee talee baba wee kwugasị okwu na-adịrọ mma si afọ onye nke a si fie si mee nke a mee nke ọzọ mee nke a mee nke a even Lagos anya vidiyo nya adịchasịkwa na anyị wee na-eti na nwa ga-eburu moral amapụta ile echi n'ọzibe anyị ka a ga-ebukwe tankị niile Nigeria Army nwere bubatakwa again ana onwe anyị tị na ị ga-emenwukwe ọ bụ na o nwere ife ị ga-emenwu sef ị kaghara ịgba ọsọ na ịgba ị kaghara ikwechiri hia mana ịgbala ọsọ gosi dat na ọkụ dị ova maka na anya gị aka ị na-efie gains niile onye ọbụla mgbatọlị nkịta nọkwube nna isef efiri ya which means na-abịa ka adọsa gị efu fire power karịa gị gba ọsọ from that day ruo today ụgwọ bụ ife emenwu n'isi ndị egwuregwu onwe bụ onye jụgara federal gọọmenti ana onwekwa onye ga-ajụnwu ruo echi dị nke a sara ikwusi all these things that time ife a n'ifụ ya mmadụ apụta taa asị na-ejighị for nothing ọ bụ na anyị na-agwa onwe anyị eziokwu o nwere ife jide ya anyị sị na anyị maziri ụmụ asị asị na anyị ma na o nwere ihe eji jide ya ana ihe kwuru adịrọ mma nwanne anyị na-akpọ spade spade onwe onye ọbụla bụ onye nzọpụta n'ala Igbo ana onwe onye kacha mma n'ala Igbo anyị fụ spade akpọ spade na ife a bụ spade a na-ebata n'ala Igbo a as I speak to you na a na-ebata ebe a gba mmadụ 200 oge o nweghị ihe eme efe ya ha esi kpọkwa ya terrorist kpọọ ya zoo kpọọ nke a kpọchakwa ya izuo ike nya ka o ji ewute m na a na-akọ akụkọ Biafra a na-akọ ọ na-ewute m na ndị anụnwa ada afụfa mmadụ asịrị na gị weta ego na ego a na-atụ obu towards ka liberation as odive can never happen o nwebeghị mgbe o mee na history of Igbo land anọghị emenwu nkịta a na-esi iti ọrụ gwogwo nkịta bụ every means necessary onye ọbụla efe ụmụapụta na-ekwu okwu Biafra bụ ezigbote opportunist kwa m na-agwa gị na kedu ka isi wee jee ka steeti anyị nọ n'ime ya ma ya ma etu a ka ị ga-anọwe ndị a apọịntị si anọ ndị a bụsị etu a ụna a na-atụ ego amaghị ihe na-atụrụ ego enwere ya na-akwụsị ndị ụgwọ ọnwa ha na-eriju afọ na-akọsa akụkọ you na-enjoy the country online o nweghị ihe emenwe as long as ebu na territory na-esef na ụkwụ ga-eru ana nwaanyị ị na-atụ ego ndị na-atụ ego a na-enye ego akpuchisiri ihu ekpuchi edi achụ a na ị ga-ajụ ị gaghị abanwu di ya ka ịdị chọọ na ndị na-atụ ego n'isi ha na ha zuru oke n'eziokwu ka a na-ekwu ọ ebe ọbụla ha nọ ejisi ike na-agbalịsi ebe a na-agbalị ebe a ka ị na-anụ ka ọ dị ka asị na ha anọkwa ya ya kpatara abịa ebe a kpamkpamkpa echi agbafuo ha jee another side besides ọrụ efuru ihe kreatiri ndị bụ unu ka ha gụrụ egoro bụ ihe na-akọghịrị no school no nothing a ga-eji wee na-asị na ndị a na ọlụfa jos akụkọ a ka unu na-akọ anyị ga-enwe amị anyị ga-enwe nka liberate nka onye ka ike ife liberate gosi isi ịkọbara akụkọ ka ifu evidence of one thing liberate go na-akọfusi akọ ndị na-atụ ụtụ a na-atụfusi otu na-ekwugherisi wee mmadụ taịm ihe eji kọọ ife bara uru all the development programs enwere n'ụwa kedu nke imere introduce na Igbo as a mother ka anyị na-egeghị ntị world at this time knows that the Nigerian government is a terrorist government. Different courts across the world have confirmed that. So they're holding Onyedu Nnamdi is just holding Biafrans, holding us, so that we don't protect our land and our people, so that we don't protect our natural and mineral resources. That is the only reason. And I tell them that they can never achieve that.
So we think when you do, just let him know for that which he's sick. We already got. We want to use this opportunity also to remember our Prime Minister, who is still being held by the Finland authorities. We hope that in the next few days, our Prime Minister will be a free man to join his family. Mrs. Omero, Ojoin was a family. And enjoy his life. Mrs. Ojoin was a family. And if you could enjoy his life, Gent. Just like every of us that are freed. If you're not possible, go enjoy his life. You hope now get released, yeah. Go that way. Just enjoy your life, yeah. Many families in the back they couldn't enjoy their life because of everything. They release you hope. We will release and all the things in our course so whatever. You told them about it. Never want you. Enjoy. So we thank him for his sacrifices for the Biafran people. His sacrifice, oh man. Or sacrifice in our sanitation na Igbo. No was a company na be American Igbo now. All the 5 southeastern states. Can you help me achieve? Naga Pantio. For making us a free nation, for helping us. I'm a free nation. I'm a free nation. I'll call to have our sovereign land. Sovereign land. I want to also use this opportunity to remember the United States of Biafra defense. No, that wasn't no. I didn't busy. The United States of Biafra Liberation Army, the Biafra State of Biafra Defense Forces, Navy and Air Force, and how about Air Force? No police. I thank them for what they do. I thank the cabinet members, the state governors, and their executives, the commissioners. Nwanyị akịta oge nna agwa unu ife bụ Jehova unu aghọta ya. Jehovah create that word ebunyere na Bible. Who created ya? Your life dey dwell on that word who created heaven and earth. My hell, my kingdom. Ya created ya. Creation. Itu aka isi n'ọlụ. Mark Zuckerberg create his own world. Some of us abanye na that world. Efuzie anyị efu na life anyị dị iche na ndị nka. Anyị na-apụta n'ọkụ ihe ọbụla anyị na-eme bụ n'ọkụ. Ege ntị ọfụma. Anyị na-apụta n'ọkụ ihe ọbụla anyị na-eme bụ n'ọkụ. Some people ịpụta onye asị abata n'ọkụ ka ọ mara ihe ha na-eme. Then ịbata n'ọkụ ahụ ife abụ ụwa another person create. Agwa gị ife ihe ekwu na efe ịgba na-ekwu. Ịnwa anwa kwuo ya na your penalty. I got suspend the account to you. And I suspend the account to you. You will never communicate again. Yabone nwana. Emekwazi restore account o yabone resurrect to go. No. Enjoy no kwa. You na got na. So I create even in create. This very one now bundi I create river online community, online country. And Jeruo no wa they will never contribute anything to any Igbo in anya. Ebe a na contribute to their Biafra online republic. Mama na wata. Otu osiso ahụ design wa debio na manage ya. Imegide ije nga nke ga ụbọchị onye ọzọ take over na akọ the same akụkọ. Wazuru ike kogide mpi a kogide ekolu ya nna ndị ka no epike kogide ife anụnwa. Simon ikpe pike kogide ife akịta na gentle Yahoo amapụtakwa etu aka akọgidekwu ya ana-akọ akụkọ Biafra bụrụ m Biafra abụ m onye Igbo agba oge esere mapụ ahụ ana mụ ha onwe ihe akọwara about it ọ bụrụ na mma bụ Biafra bịa kọwaa detail ọfụma
ekwesịa na a na-akọwala anyị ife gbasara anyị were egbe na-akọwala anyị anyị nwere ways anyị ji apasị meseji enwere aka bekee gbue dinta egbe fee dị ọmama mmemme oge a mgbe a na-agụ abịa egbe ede ọ bụrụ abịa ichi ede anyị gụrụ from the time ọ bụ abịa egbe ede ama mụrụ na weta ebe m na-eje na our education system o nwere oge n'ala Igbo ife anyị na-agụ bụ abịa egbe ede efe gwe na ndị otie so anyị bịa na chiga anyị pasikwa our message through that way onye ọbụla ga-aghọta ya ọfụma inidi iji egbe wee na-akụziri anyị na nwa onye ọcha abịalụ mgbe dị ona ebe a ka ọ jedebe na-ekwe kọmuniti ọ kwụsị ewee ya ndị a wee nabata ya ewee mekọba ife ewee sie ka akpọ onye afa n'afọ a ka ọ na-azazi ewee kekọ ndị a akọwala anyị ọfụma anyị aghọta ya ma ọ bụrụ na aghọtara the story ọfụma sirapịa n'ibe niile ada eme exist ịbata n'ala Igbo obodo ọbụla efuru buru ibu ama onefadị onwe obodo a na-akpọ Ifite ihe gaba n'ala Igbo niile fa julie ịpụta ebe a kama ọ bụrụ na nọ Ifite Ọgwarị nke Ifite Dunu nke a bụ ezi na Ifite ụzọ ịbụa ezi na Ifite Ifite Agadi ya Ifite Ọkụzụ Ifite Ọkịja Ifite tua ofu ndị a anyị hụbara ha ama o nwezie ndị na-ajoin history ga-akwụkwa na ndị ajoin fa ajoin enwere ndị a na-akpọ ụmụ nri ilue na nri ewe kpọbakwa agụ ukwu Enugu ukwu agụlụ eri fa nwe onwe fa better just excuse me please. All right, sorry. Yeah. Was that loaf? Fanta. Fanta. So, I am alone. Why? Ichozi add anyị ga-amakwa ịnega ya afụ na onwe ọrụ ị ga-elinwu wute ana Igbo asị ka abroad nọ ya ka eme ife a na ife a ga-ebute ego nwaanyị wee bụrụ na ana Igbo relevant ya bụ akụkọ anụ nwaanyị na-anụ na-ege ntị. Stakeholders, initial heads, and thank all Biafrans for taking our time from your own busy schedule to be here today to join us to continue to support what we do with your time, with your money, and with your words. We truly appreciate that. Thank you so much, Famdi, for what you do every day behind the scene to make sure that we create one of the most transparent country in the world. It's not easy. To create one of the most transparent country in the world. Why are they quick Igbo? If I have our problem since some time, and they watch this thing now affect seriously that Igbo. Somebody be Abuja nebiro na Igbo. Na-aga ka oje ọ na-aga ọ na-abịa ka ọ campaign oke tụnyere for House of Rep. Na ife na-ekwu Abuja ka o si nata, ụfọdụ si Lagos nata, ụfọdụ si Port Harcourt nata, ụfọdụ Kano wee bịa ka ọ contest ya election na-enye gị ego n'ọchọ ka ọ tụnyere ya na ọ na-aga House of Rep. Kedu ife this person ma concerning obodo ọ na-eji represent? What does he know? What does she know about this community? Ọ ga-akpọnwụ 5 villages. Ọ ga-akọwatanwu nekwa nke ndị a nọ ndị a na-awa ọjị, ndị a na-echi echichi nka, ndị a na-eme nka, ndị a na-eme nka n'obodo anya. Na ndị a bụ the last people bịalụ n'obodo a. So ya ka fa ji bụrụ ụmụazị na ndị nka na ụmụnne fa bịa ebe a ga-enye nwaanyị such history. Mana ị na-eje ka represent anyị. That has been our problem.
this woman na-asụ English English ọ na-asụ ị ga-ama nọ ndị mgbago oni nwaanyị ọ dị connected to ala Igbo all the crisis anyị na-efesi n'ala Igbo kedu ife na-abụ contribution ya solutions on a profit to the issues anyị na-enwe n'obodo na-ege oyibo mmadụ na-asụ online republic to put those numbers together. Thank you, Honorable Christopher and Honorable Patricia, for what you do behind the scene to ensure that our fundraising is free and the gadgets are working the way they should. As I have said, my speech today will be very, very... When you play low this tape, you can create a proper picture. Because so we can now see some certain things from different quarters. But I want you to know. Sorry, let me sort the issue of electricity. Huh? Sorry. Okay. I'm back. Sorry. So we got some certain reports went from different quarters concerning these whole things. And I say, "When I know Biafra struggle, what." My guy said, "Kerukano Candias wanted their independence. Candias, if you work Colombia, will never work for you." Abu not easy like that. Meanwhile, when they were nanya, if I consider. It will argue your case. Argue your case at the appropriate quarters for a long time with women, with meaningful people. For not even in the hallowed chambers of the country. If you ever present your case, be argue your case. In our because it's not possible. So now, somebody saying they have a dream. I'm going to actualize it anytime soon. Meanwhile, it's not needed. But again, I see from Nkowa this lady, no na this struggle, how according to them, not struggle, and so on and so forth. And it's going to be straight to the point. And that point relates to the generals we have in the United States of Biafra, whom has participated in the struggle under the liberation phase of this. Marosi, you are an Igbo man, not a Biafran, as you said. Kansi weku, namubo onyi wala mabo e Biafran. Osi, then why are you putting mouth in the things of Biafra? If you know, because now happen you kwa na Biafra land, jene kwa na Igbo. Amami na wata. So na na kita ka YouTube join. Achọ m ịza gị, abụ m onye Igbo, abụ m onye Biafra. And ife nji eti ọnụ n'ihe Biafra bụ that na saga ọnụ na-agba. N'ife ọbụla unu na-eme. N'unu rapụrụ emi ya na Biafra land, je na-emi ya na ana Igbo. Ịghọtago? Ebe a ka anyị si wee na-eti ihe ọnụ.
anaghị hapụrụ ije declare sit at home na Biafra land je ti ya na Igbo. That's why nje ti ya ọnụ. Ọ bụ na ihe niile a na-eme na Igbo ka onwe jikọ mụ na ga mefe ndị ala. Onwe ife jikọ mụ na gị na ọ na ị na-ayịrị ala gị buru dị ala bubata ya na Igbo agbara na agbago. Na akụkọ bụ ebe nka ịrapụrụ ife gbasa alụ gị na-eme na Biafra ikwesị ije mee ya na Biafra land, not in Igbo land. One, unu abụgodo unu esi ana Igbo, unu bụ ụmụ Israel, unu idire na unu anọfego, you need to go. Ajọs mụ na accommodate na ana Igbo, unu na ndị nna unu were na ala ihe Biafra unu si na ana Igbo pụọ. The thing na-eme anyị hit. Onye dọrọkwa obodo obi ụfọdụ ya alacha ọtụ dị amatuo n'elu ọtụ abaghị tụtụrụ fonu gbanye na-akọgheri Biafra si na Biafra sịrọ ebe bụ Biafra nọ n'Eke steeti, no commissioner, nothing, local government chairman adịrị ya. Ihe niile eme nwa nke eme election asị ka onye ọbụla bịa kwụọ ka atụọ ya atụrụ ya atụ n'ọba ya ponti na nna n'isi nkụka nwakachi. Ha nwere bank akaụntụ mana irogo fi asesa taa ịtụgide ego tụjuo ụbọchị ala gbara na n'ọlụ karịrị Wakachi onye siti mee nke siti cha oburu mapụta nwaanyị na eji wee bụ ụzọ si ọchịtakwa n'eli ọfụ egbu emegidere kee anyị ike dị woman to kee ya na the same people na-emekwa the same people. Ha ndị enwe root na anyị ifela ha emefa ụmụ Biafra ifela adịrọfa n'iru fad bad, very violent, very unguarded. Hanja to insult people they never very easy. They don't have respect. One more na gwagana. They wear respect. Na barigari ndị mmadụ ma onye ga-feed himself on at what. Man ya na-eme ebe online. Fan ejide prime minister si they have content creator. Ọkụcha nwoke ọkụcha lụmụ agwa gị na-eme gọọmenti ya ụfọdụ mụ na ama na gọọmenti na watch yourself. O nwere ihe o ji bụrụ gọọmenti a na-eji ike achụ a na-enye mmadụ long rope ka ọ ya bụ ụbọchị a ga-echeta o nweghị ị ga-eme ka ị kopụta nwa onwe gị n'ime ya. A ga-edebe nwa 10 years ka egwuchaba ndị ebu ụzọ bụrụ bọsị ị ga-eje di ya ka ya onwe onye ga-anụ afịa ihe amazi onye aka nkụ di ya ịhụ gọvanọ jekwa ya years ịgba na onwe gọvanọ akpọ Ibori ọ dịka ya bụ the richest gọvanọ after ka afa nke Rivers ọ dịrị mgba Ibori ọ na-efe Ibori ọ jee nga na ndị nnukwu a na-ejekwa nga ifederation ada eje nga ma ọga ndị amị nnukwute ọga na amị ụfọdụ sisi na nga pụtasị ọfụ a onye ejebe ada aghọta onye nke anya sị na ya na-ekreti content ha ala agba eje ikwu nna kenke bụzikwa nna abụọ etu a ka esi ekreti content ụmụazị oriri debe amapụtasịa baba ka ị na-akọ this that efulefu ewu faka anyị na-echa ịghọta mgbe mugu ji wee ju ana Igbo mgbe ebido uwe ya bụ ihe a na-agwa unu iche ịnụ nwaanyị ịmaghị ime jee ikwu nne gị jee nụrụ nwaanyị na na-ezuzugharị ya esi ebe anyị jee buru nwaanyị na-amaghị obodo ozi nke na ya na-ezuzu ya o jee tụtụ ime be ha bụ iri ya a na-amụ ọbara ngwa everywhere nwezi nke nwere sense nwa nke ma anya anyị nele ene ma anya egwuregwu igbu mmadụ dịrị ya ezi ha bụ ndị be anyị ihe ọgụ Biafra ya Chukwu anya ekwenata ka ihe a mee n'ala Igbo ọzọ. A sị na amụọ n'ụnụ mgbe a nụrụ agha Biafra na-ekwu ihe na-aghọta
ụmụ nwaanyị anyị ha kpokọrọ ekpokọ loduo na moto ugbo nọ n'eburu na eburu ya na ya apụtazi ilo ochie ehihie ya na-echi okpuchi iru adebia n'ofu ime ụlọ ya ọ nọ ebe a ya na-amụsọ nwa a na-alị ya ọtụ steji yeri na-abụ ihe a nụtara n'agha a na-akpụ ya spọị ọkwe na-eje ụka kwe gụrụ baịbụl fụ etu Israel na-esijecha agha dọkpụrụ ndị obodo were ha mere slaves. ịmana o nwere ihe a na-ada ekwu ekwu, o nwere ihe m ga-akọrọ unu mere n'agha Biafra na obi agba unu njọ. O nwere ife m ga-akọrọ unu mere n'agha Biafra obi agba unu njọ. Anyị na-ekwu onwe ka anyị na-esi ekwuchali, anyị na-aga deep. Ya kpatara na ikwukata ife ọbụla ga-ebute ka ndị amị Naijiria bata n'ala Igbo anyị adịghị ekwe. Aka onye n'obodo oyibo ga-anọ na-akọmpiti mpi, ụmụazị a na-anwụ ebe a, families a na-eni ụmụazị everyday, a na-eni ụmụazị. A na-agwa unu weenụ nwayọọ, unu bụ ụmụ Israel, unu ya esi na n'ala Igbo na-anaga unu na-anụ na unu anọfee na nazi anụ ka e wee gbuo afọ Igbo. Ndị Aguleri abịa si anyị na ha bụ nọ ebe a ka e nwere obu gad na-eje na Baịbụl na o nwere onye a na-akpọ gad bụ nna ha. Ntị anọ ya bụ eziokwu ka unu kwuru, ọ nwere ike ịbụ nna unu, mana o so abụrụ nna m. Ama m ya bụ gad, nwebekwa onye Aguleri m fụrụ afọ ya bụ gad. Ọkwa fanta ada ama ama. Na bịa ka ụmụ Israel ya bata n'Igbo wee dara ya n'Igbo wee na-aghasasị. Efu a flag ha bụ n'aka flag Israel ha. Ndị a shuzuru ka ha na-fly flag Israel, na-fly ya ma ha enwe ID. Ị na-anụ ya na-agwa gị, ha enwe ID, ha eburu flag Israel. So ha na-achọ ka a connect anyị to Israel. Anyị na-agwa ha na ya bụ Israel, ha ajụ unu ya abịa ka unu naruo obe unu emebisicha n'ala Igbo. Ma ndị unu mere employ, unu ọchara ya ma ihe unu na-alụ n'ala Igbo. Ama m nke onye a mụrụ during the time of Jacob, onye Jacob bụ nna ya esi wee na-eclaim na ọha bụ isi n'ala Igbo. It's not possible ịbụ isi n'ala Igbo. Ọgwa ka ịbụrụ isi n'ala Igbo. Isi a ịbụ onye Igbo. Ibe ahụ na-agụsa nke a wee mụtakwa nke a na-amụtara Igbo na Igbo amụta. Ọ na Igbo na-amụtara nwa ka ị na-eclaimzi hapụ afa nna gị, hapụ asụsụ nna gị. Ọ bụrụ asụsụ Igbo ka ị na-asụ na-azazi nwa Igbo. Nke mere na ịzaba afa nna gị ahụ, ndị niile ahụ asịcha na-amụtara wee mụọ ha na wee mụta Igbo. Unu hapụziri nna unu ụmụ unu na nne unu ụmụ unu like ọkụ zụghara ndị otie. Unu hapụrụ nne unu ụmụ unu, zabazie unu azata nwukwudo afa nne mụrụ unu like sote ha na omume ma ife ọzọ. Onwe ife unu I don't understand. O wee bụrụ Igbo ka unu ya azabazi, hapụzi afa nne unu ma hapụ afa nna unu. Amụta nwa nke a ji wee mụta ịtọ, nke a mụta nke a. Ụmụ distorted history unu na-enye anyị n'ala Igbo. Ndị niile mana ha bụ ụmụ Israel meenụ naba. Ọ bụrụ na anyị akọwala unu ebe unu ga-anọ n'ala Igbo, na unu ekwuziri ụdị okwu a. Ọ bụrụ na nsogbu anyị na Naịjirịa, ọ bụ na nsogbu a n'Igbo nwere Naịjirịa bụ na ọgwụna na ya dị enwetanwu na ya enwe seaport. Agwa gị na ya enwe nsogbu, ọnwa azụ ka eji ego seaport a. O nwere gbasara gị na si ebe esi ebubata ngwa ahịa, ebe esi ebubata ya gịnị mere? One ọ dị ebe ka ọ na-ịma na one port na-arụ ọrụ. Iwu ọ bụla ya dị n'Ọnịcha, ọ bụ iwu bụ na ya dị n'Ọnịcha, ọ bụ iwu. Mmiri nke adịbe nna gị ka ihe mere ya. Ọkwụ ụmụ agbọghọ na-eje ebe a na-agụcha isi ọbara si ya n'ike n'ime ya. Ọkwụ na-edifaichago iwu niile mmiri ya tiri na edogo na-eje ekwu okwu seaport ajọ ịtawakwa agha agwa. Anyị ga seaport asị na ya mere n'Igbo ji dị ona.
nke kwere mmadụ ọbanye ebe ụlọ ọgwụrụ onye ka ọ rụrụ n'Enugu be gịnị na gịnị ka ọ rụrụ n'Enugu wee nwee ụlọ everywhere ọba ego ya ke biznes ebe ka ọ kpọbara ọrụ ego kwesịrị ịbatara obodo ya ka ọ fekesịrị ihe niile ọ federal gọọmenti mere ewuru ego niile o ji wee go ụlọ agwa sizigide ụlọ sizite 41 ndị dịra awada adịghịkwa ya ndị o nwere n'okpoko adịghị ya o were ego a o welu that money wee bịa rụọ ya na be nna ya ya hapụgoro obodo ndị ọzọ obodo ha ahụ ọ gara complain again ịlụgo n'ụlọ ọgwụ ịlụọ na skuul ịlụgo na skuul ịlụọ na paakị ịlụgo na paakị onye enwerịrị ebe ị na-arụ ọrụ ambulance ya na-agba maka ego dị too much ị nwere ike bụrụ nọọsụ na-ebugharị first aid ị na-anọrọ na ambulance onwe merụrụ ahụ ife dị aṅa ha na-asị nna ya na nwoke a na o jekwara sineti o mana ịbata be nna ya siso be nna ya godu na ambulance na-agba di ya na ife niile na sekuriti dị tait drone na-efe wat asị nna onye ọzọ emekwa emulate mgbe aka onye nke jire mgbe aka ya George ụzọ Kanu si na gịnị ka ị na-eme ebe ni development a na-abata n'ike na ihe a chọrọ ebe bụ development ọ gwụrụ ihe anyị chọrọ gị nwa ka ebe isi a contribute na development ọsọ gọọmenti ya eweta ị ga-edevelop ndị mmadụ mentally enwe so many ways to develop our people ya ka nji wee jụọ ọgụ in which area ka a ga-afụ aka this woman na ala Igbo ya ka nji wee were common pad wee maa atụ afọbara m na ya na pad na ọ na-eke ụmụ nwaanyị pad every month ma every year na ọ na-eme ona common ma afọzi ife ndị ọzọ gwa m ofu ihe ha menwere establish na ala Igbo asị na ịma na okpu anụnwa na-adịghị na ndị mmadụ na-ekpu mana ọ kọmpanị ha na-arụ ya ọ dịghị adịrọ ịma na slippers na-abịa eyili ọchịchị na ọchụ n'iru aba ifu ebe ndị alụ kọmpanị na mana o nwere kọmpanị na-efe ilu na Biafra na ije ebe a na ịya afụkwa logo akwa na ihe a na-arụ ebe a bụ akpa ụkwụ nna na iyi akpa ụkwụ ndị a n'ime egozi Spain anyị anụrụ ya kedu ebe isi anyị weta development n'ala Igbo mugu ka nkụ na be anyị mugu everywhere. Those whom Biafran people have supported in the past to get our freedom, to participate in our freedom, following the due process established by our Nnamdi Kanu and our Prime Minister Simon Ekpa. Nnamdi Kanu marry a Prime Minister. Due process as laid down by Nnamdi Kanu. Anyway, unu follow the due process. Ya kunji Russia n'ime ọhịa, unu anọrọ na we na-apị ha bọtịn na Nigeria na ha anwụ everyday. A na-anwụ a na-atụ ego na-enye unu. Echi aka akụkọ na onye arịrị ego na onye arịrị ego esi okwu gbasaa. Since ebidoro ihe a, etu a ka esi aka akụkọ anọkata onye arịrị ego onye arịrị ego onye arịrị ego onye na-edu mmadụ sịgụ na ya na-achọ freedom place onwe ya on salary. Ebute na asị na Ojukwu mere nke Ojukwu tiri ego nne ya ana onwe mgbe Ojukwu ji wee kpọọ ya Biafra. Ojukwu enwe mgbe ọ kpọrọ ebe a Biafra ya na ndị ọzọ na-ewe mebe meeting ka ife anyị ga-emezi nekwa na ọ dịgo ka o si wee dị leaders of thought ya ndị nọsịkwa within that echelon in government ya enwesi so many prominent people ndị feel concerned about what was going on at that point in time. The Senate president enwere oge abụ ọkwa nna ya ukwu Nwafọ Orizu then he was the Senate president. They were all aware of ife na-eme. O nwere ndị nọsi n'isi Ozumba Mbadi Wefa Ọbasi Afa ndị okenye niile a oge a they were quite aware of ife na-eme. The thing was getting out of hand. A na-egbu ndị mmadụ oge ndị a mee queue oge nze ọ bụ fa ji eme that queue fa mee fail ọ bụrụ na fail ọ dị successful anyway though okay ka anyị wee no fail
leads it to emesi gbuo ha. Good. Oge ha mere that thing, ha mere ya because of interest of ndị Igbo. Achọ ka change the regime, ka achọ a better person ga-serve their own interest. Meanwhile, oge a na-emekwa n'efe anwa, onye ọbụla makwa rank ya in that military anọs, ha ma dia rank ma ndị nwere ọnụ na ndị enwere ọnụ. Full corruption bata in government ozugbo from 1960. From 1960 to 1963 already, ezigbo corruption adigo na the country. Many things are now upside down. Emekwa another election, rig the election. Ndị a wee fụzia na ihe na-eme. No. We strike ya. Eme that thing. The thing a cast ya. Egbulie. Egbu nzọgwụ. Afụla na ọnya nwa lead the thing by then. Egbu onya. Ọnwụ ebido. Before you can know it. Ọbụkwa na ọsị ya ka egburu. Agwaghị mmadụ ọ na egburu ndị Igbo. Na the reprisal attack is it. Iwe gbuo ndị Igbo nọ n'amị ya agụta n'ihe ọnụ more than 3,000. Wee na-egbuzi ndị Igbo na-abịa na shop ebe ị na-ala ha akụwa ya kpọpụta ọnụ ncha niile suo onye ọbụla ọkụ a na-egbuzi dịtị na aka n'ihu. Ọ ife a ka egbugide wee jebe Ghana. A na-egbu a na-asị ndị Igbo nataba ụfọdụ a na-edebe ha na onye elu side ha nọ dịtị na next spread n'aba anya na-eti mkpu natabanụ ifu na Ojukwu na onwe etibe si ha nataba mana Igbo ada agba ọsọ mmiri ma ozu befe arụ ewepụ ka kpofa blọk ụzọ ife amezi that time maka ife a na-eme ebe ife east ebe a east ndị a bụ west ndị nke a bụ north ndị nke a bụ midwest. Ndị east ya Cross River nọ n'ime east anọ n'ime Cross River ka etiwakwara wee nweta Akwa Ibom. Amami na wota na ka a na-ekwu sef after ka emechala ka egbuchara nwoke ma na-apụta the next year na-etiwakwu a n'Igbo tiwapụ nke a bụ Rivers State tiwapụ. So ha ncha niile Rivers ya ma Akwa Ibom ma Baasa ife a niile nọcha n'ime east mgbe ahụ. So ife ọbụla a na-eme ọ bụrụ ọsụsọ ndị be anyị nọ n'amị oge a ndị side ndị ọzọ nọ si n'amị because ndị ọcha bụ ụzọ banye side be sef before abata n'Igbo. Ebe a ka Biafra si pụta ndị ọcha na-agba straight Ijele na Calabar na their sea water ma river side a na-eme their things. Ebe a na-ebubutere ha mmanụ ha eburu mmanụ ha na many things a na-ewepụtara ha dia. So ebe a ha nwa ndị ọcha enwere influence ndị ọcha ebe a even Mary Slessor a na-ekwu bụ side ahụ ka ọ nọrọ you never enter Owerri ọmụ ebe already. Mana na asị na ya stop the killing of twins ife dị na-abụ akụkọ n'egwu afụkpobe. So ebe a ka that word Biafra si wee bata. Ekwubena kene ha anyị ga-eme ekwugide eje abụri na-aga na kpaa the thing oke unu rụzie ọ bụ na unu ruo control bezie nụ nke a control be nụ nke a ndị a control ebe ndị a control ebe confederation ihe ọbụla pụta na east si were ya develop east then fabia kwụnye tax na center esi one a na-eme and for the fact na aka chọpụtachalụ mmanụ oge a ana ebe a bụ direct ebe na-abịa dia trade ọ ife a ka emegide wee gbuo Keravia Judge of Opobo ife a megide wee nwuo Akasa raid oge ndị ọcha na ndị obodo buru ya akwabịa ewetara agreement ndị be ya sign o without ego agụ ama na ya a na sign pụọ onwe ha from business na ndị agha na-enwezi direct interaction with ndị obodo ebukọtazi ha nwa ka ya ebu nke ya marketizi as chief ebo and ndị otu ya o sele okwu na ndị a niile agbakọta oke n'ife anyị ga-eme bụ asị ndị east onye a na-akpọ Opigo wee sị na Kaiser no Biafra ọ ha nwa nwu ya ha nọ within the bite of Biafra ndị nọ n'ikpere mmiri a ha bụ etu ndị ọcha si wee mapụ ọnya mgbe ha bịara
ihe a na-akpọ bite bụ ha jee nwe ebe ọbụla ha jegidere bite ya that place ebe ụgbọ ha dolu ha nọba ebe a nọsi afa amanye their own flag dị a edebe monument ihe a sị gị na Jacob na-apụta si ya make an altar mee altar mee nke a mee nke otu a ka ha si ebe ha bịa ha manye their own flag ka ọ ga-abụ ihe na-abịa mmanụ owugo ndị nọ na this territory already ha gaghị ogologo ofu na ihe a their own trade route ebe a ka ha nwere interest ma ndị otu ya Benin ha na-azụ bronze zụọ ma many things from there a na-abịazi ana Igbo bịa zụọ bronze Igbo ukwu a na-abịa Igbo ukwu ma ịmagofu ịmụ ife iron na-eme business fa na-go oge a wesi oke ka anyị kpọọ ya ọpịgo a bụ onye si ngwa ka anyị kpọọ ya Biafra ha wesi oke na nsogbu adịrọ ha wee kpọọ ya Biafra ewe werezi afa Biafra print ego mezie si ebe a bụ sovereign state of Biafra what fine ebe ọ bụ na ọ dịgo n'ona ọ bụzi ka emere ọwa ọkụrụ kezifa ji wee ka hold on to that name ị na-ebi grudges ịchọ aka dị tempo ọ ga-apụọ n'obi ịchọ ka ọ pụọ ga-apụọ n'obi ị ga-emove on yirikwa akwa gị ebe ọ bụ na ọwa ọkụrọzi that time onwe ya ejikọrọ mụ na ndị Rivers na ndị otu ndị Cross River ha abụghị different people ha ji edozi ebe ha ka anyị dozie ebe anyị ndị Cross River nọrọ n'ụbọ unu ọ bụ na isi Ejegam isi Etum nke esi Obubra nke esi Yakọ nke esi Yala na ndị otu ya jenu dozie ebe unu mebekwa na ihe unu na-emere onwe unu bifo achịkọ anyị ọnụ anyị esikwa na anọrọ ejezina wetara m afọ anị ekwuzie esi m na ndị a na-emegide m onye na-emegide m ya kedu ebe o si emegide m ka nghọta n'ebe o si emegide m ego my gọvanọ na kọrọ m na ego tax gọvanọ m o ji arụ ọrụ ego ọ na-arụ mba n'ugbo m gbute ihe bupụta ya ebe a nọrọ ebe a lee ya na ihe abụ ihe m chọrọ ile ihe m nlesịa ya gọọmenti asị na mmakwu ha tax njụ akịrị o ji tax ya masị na eji edewele opebe m were obi ọcha m kwụọ ya gọvanọ m ọrụrụ datin ọrụrụ ya kebe m na-akpọ federal gọọmenti n'ọnụ ego ole ka ị na-ego fuel ego ole ka Yoruba na-ego fuel what are you saying? ndị Igbo gụrụ akwụkwọ dị too much ọ bụrụ mmadụ meghe agụ na akwụkwọ the problem nwere ike si na nna gị ama na-eji 20 pounds nke ọfụma ya mere gụrọ onwego ndị gụ ọnụ ebute na-editetiri onye ọbụla ndị agụrụ akwụkwọ na-emechi ọfụma ebe ọbụla fanọ no matter position ọbụla ọ nọ ebe ahụ ọ na-adịkwa comfortable ọ tụgharịkwa ọfụkwa na ndị a na-achịkwa ya kịta ndị ahụ esikwa na ha bụ gọọmenti ịnegara efu na ndị ọka mmụọ ebe a dị too much onwe ihe m fụrụ awa problem anyị chọ isolve problem anyị ọ bụ afa Biafra ife a bụ akụkọ ka ụnụ na-akọ anyị bụ ndị Igbo as long as ị nọ n'ala Igbo na-eme ihe na-eme no go work ihe a suppress ni ala Igbo take this word anywhere ihe a bụ territory Igbo ụwa niile ebe mmiri gbadebere ụwa niile ma n'Igbo nwee ebe a anyị ama eme ga ala ahụ ka ị bịa nara anyị ana be nna anyị you no go work for you iwepụ afọ anyị what is your language ọga onye Biafra kedu asụsụ ị na-asụ inwe abịarị na inwe stay n'ala Igbo ị ga-awa unu dị too violent jekwu Netanyahu ka unu mebe ihe unu na-eme na be unu enwenata agba n'ala Igbo ekulugu enide gọọmenti chetara ekulugu ịbakwa ime mmadụ apụtakwana na-asị na-ama ụma jide onye nwee ebe dịka na-ama ụma nwaanyị na gọọmenti abịa jide do anyhow you see anyhow nwaanyị anọghị ebe ọ nọ na mgbago iri ya na-agba echi kịta asị kpụta ya jụọ ya ajụjụ ọkwa ịra ntị chakwa ịnakpuo ọbaa n'ime jee ka ole ezi
o nwere one girl na-apụtabu n'iru akwụkwọ before just n'oyi akwa Biafra the girl bụ akụ onye almost 4 years aya ekwe na-ekwute ya ka enu ya maka akwa ahụ tiri ya n'ime even chi nwetara agụ ya na-abụ elu anyị na-efi ndị gọvanọ anyị asaịnụ chakwara akwụkwọ yes one enwere ife bụ national pledge anyị makwa bụ pledge makwa ya bụ oath ha ncha nọ under oath ya ka ji mechasị so help me God. The pledge. I pledge to Nigeria, my country, to be faithful, loyal, and honest, to serve Nigeria with all my strength, to defend her unity, and to defend her unity. Okay, defend the unity. Or to take, and uphold her honor and glory. Yeah. So help me God. Is an oath. He doesn't expect to push through Sebasa. For that reason, if the government creates an opportunity for you to interact with them in a very mature manner and acceptable manner, which happens or takes place in the parliament. You sure know ya? But hot or if I'm aware. This generation hot. You know go succeed. Game where be CBO. Now man nago doesn't mean I am a more HBO. When we can nago case where me I have. And when them away bill, Bonatian and Igbo after the war. When them away bill, I had the issue of the authenticity. Yes, I had not sure. We are not sure. Okay, Nako. Iwalani. Ajo kerebe ba negena. Aso Biafra ebo. Kebe ya to aka. Just na me even. Ebe ke ga to aka. No, ineko problem neko yo mognis. Igbo adozi enough for you. I feel na fi Igbo ade enye gị nni okwa. Ọ bụ na ifi na afọ Igbo ada enye gị nni then ngwa gị na afa Biafra aya enye nwu nni ilie ya nwe peace ya ọ bụ na ị na-eme ma ịgba ya mụrụ Igbo gbanyelụ mgbọrọgwụ Igbo abịa Igbo bụ ndị izizi Igbo bụ ndị gboo imagine onye izizi nọkatazie ọ debezie onwe ya ka onye ọcha na-eru uli ya nye ihe onye ọcha kwuru ka ọ ga-eme ọ ga-aza afọ onye ọcha ga-agwa ebe ọ ga-ejedebe ọgwa gị na-asị freedom will start with you first. Let the freedom start with you. You may seek freedom elsewhere. May you free within you. Free your mind. Free yourself from nkogiri. Ị na-agbapụ n'aka onye Britain n'aka onye ka ị na-agbabazina. Ideology osebe. Evuru ndị nwe afọ a na-akpụcha na zuo ike. Ndị nwe that name Biafra. Ndị nọ within the bite. Ndị na-abịakwa kịta akọọlụ na okefa si wee na-akwụnye loyalty to ndị dị ona before onye egogara the place ka ọnụ na-ama Nigeria bụ company kom Nigeria bụ company ọ godi gịnị godi search or something bụ ndị gori anọ lesia anyị bụ ngwa ahịa Britain na aghọta ya na agụ anyị bụ robot ngwa ahịa akpọba ha ga-edecide na what you otu a South Africa nọ register like a company. You got tired Jonah. Register South Africa as a company. Register Nigeria as a company. Oh, no, Chawa. Working whatever. If one idea will bring you happy fair. Hana Kujaka loyalty. Now can do a chamba. Yaki chose the key by Equa. Na slave na topago. His slave at Tokago. Oh ya bụ Israel anyị enwenata ezumike na ndụ ha ụmụ Israel agbabata na Igbo a na-aha achọ arụ ndị a dị ọkụ udo agha dị na ebe ha nọ cheki ụmụnne ha oge ọbụla a na-anụ ọkụ achọ ndị dị ready ije kwechiri ebe a na-awe ewe
ụmụnne ha pụtasịa gị ha ya ọ gịnị na-eme ndị a na-achị ude na ndụ ha mgbe ọbụla freedom na Israel nke anyị na-ene anya ebe ni ha ama ndị agha anụso ha ji Gaza n'ọrụ Palestine na-ekwe ha zuo ike na-ekwe nke mbọsị anaba ha kata je gba the other day bụ Yemen nke ọzọ etu a na-ekokọsi case ha jere nke Iran ewe chọọ ifinichi ha gbapụ jebe ebe ọzọ ahụ na-ele ha ọkụ mgbe ọbụla ha daa n'onwe ebe juru oyi ya kpatara na ị na-ege ihe Biafra every time defense asịrọ amị asịrọ agbakwa egbe anyị chetara ụmụnne anyị egbu na anyị na-ebe homeji to awa nka onweghị ezigbo program edebere market women so ofu propaganda fa na na-egbusisi ndị na nna ka egbuchara ndị nke fọrọ afọ ka help inyere ha ka ha wee bidokwa their life as ọ bụ ị na-epuchugharị agenda na-akọ akụkọ propaganda everyday our mothers onye bụrụ mothers ga mother nke a bụ nke ị na-enye nri ka ọ nke ihe enye nri ndị na-anọkọta kechite envelope aga na-enye ha our mothers ka ihe imeguru to show that they are really your mother. What have you done? I debere ha ebe ha na-eje anụrụ ọgwụ ma ha jecha ugbo ha bata na mgbede ha general medication free individually apart, but some time ago an individual in the name of Chief Victor Okafor Ezego one of Ihiala before Ijele of Igbo land Ezego. He passed away in 98 December or January 99 thereabout. Onye ajelu befa wee gaa na the general hospital wee renovate si anya wee gwafe onye ọbụla si na village ya abịala ebe a enyi ọgwụ ya naba si anakwana ego nwaanyị ọbụla abịala ịmụ nwa ọbịa mụsịa nwa make ya nụchụa na road ya mma ya koro akpa ya naba mmadụ anakwana ego rekọdụ ọ na-edebelụ m Ihiala wee enjoy ya their son for many years even after his death self. Individually, collectively as a country kedu kunu si wee try ka ama ga-emenwe ofu mkpụrụ na nwaanyị ọbụla dị opportunity gafeta n'ụlọ ọgwụ a na na-enye ya ọgwụ free and ajụ who is funding them then nyafozi asị no NGO mana amago ndị nwe ya. Kidney transplant ya makwa na abụzie na gọọmenti ekwe na a ga-enwenwukwa ụlọ ọgwụ edebe at least for free dialysis ka ndị a na-atụ ego fụ ihe a na-atụle ego ma ọ na-enwelu skuulu dị ona na ife a na-amụ ebe a bụ mekanik na ya bụ mekanik workshop ịchọ ka nwa ahụ mụta mekanik duji ebe a atọ no the place enwere ike nwee section ya bụ scrap yard ọ bụrụ na ebe ahụ na ihe ebe a bụ scrap yard so ụmụ accidental a na-enwesị na abroad a na-ebu ya na-ebudata ya na-eti ya na mmiri ọbịa na one agbarịa ma one pot agbarịa ebubata ya ebe a na-atụsasị ụmụ accident cars ka ụmụazị ya nwee ike a na-egosi ya na practicals ka ibe na-aga ana ha nwekwa ike at some point ha na-elegasị those parts ka e wee fụ na the company na-aga before you know it osi na-aba pụọ enwe ya na ọkaigwe ọzọ enwe ya na ụmụahịa ọzọ enwe ya na-enwe ya n'ebe niile dị iche iche ka afụ na ụmụazị be anyị tinyere anya na teknọlọji n'inwe aka ọrụ ife ga-emefa kafa arapụ iche echiche ije gbaba mkpụrụ mmiri zubo ori makpuo n'ime ọfịa kafa dị bizi na nne na nna ga-adị very happy isend ụmụfa to go and jeje mụọ ọrụ because na ebe ị ga-amụ ọrụ mụta bụ ebe enwere ife eji ekụziri gị jee luzuo ọkụ moto luzuo jee luzuo nka tresie waya mee nke a mee a na-akụzi ife nke pụta echi asị nna na ebe a ka ọ nwee uru ndị abalị kedu ife contribute n'ala Igbo a na-atụ ego ị na-atụ kedu ife eji eme mgbe ọbụla a na-ebu ngwa ọgụ nwekwa ọnụnụ nke ndị gị na ha na-anụ echi iko ofu trọbụl ikotezie ndị amị Naijiria bata agbabazie egbe n'ogbe
mgba ama anụ ọ nga ikotoro ịkpata nkụ arụsị ngwere pukuti oil obodo niile a na-akpọ afa ọnwa development dị n'obodo unu karịa Ọnịcha nwaanyị unu ada abịa emi ya na Ọnịcha unu enwe ebe unu ya alụ kampụ n'Ọnịcha unu egoro fọfọ dekin unu goro fọfọ dekin na kutusie ya gbaa fensị ebe a were ebe a mere kampụ unu kụsie ya osisi onye chi weta complain ọbịanụ etu unu dọbara dọbata ndị amị gbaa mmadụ na-agbamịtọ unu a confront ha ka eriri ha ji wee mee ife at least akwa anyị ya one on one na-ewepụta pụta na news amara nọ ndị a win ewekwuo okwu justice for ndị egburegbu ihe abịa na be anyị gbaba egbe gba onye na-enwere ihe o mere si ha isi ndị be asọrị anya fụ aka unu ọ bụ chalenji ka unu tụrụ ha ọ bụghị kọtụ ka unu kpụpụrụ ha n'ọkwa emekwa unu agbasi ọsọ ijekwa emepekwa Facebook ị na-akọ akụkọ ịkọbakwa dị akụkọ kọsịkwa ndị a na-atụ ego ndị na-agbawo a na-agbawo na online amakiala gị you must go down ebe a bụsị akụkọ a na-akọ o nwere ife dị realistic nwee ife na-adịrọ realistic onye ọbụla na-ekwe m nkwa enigwe ma ma afụ ha ka o si enye m ihe ọ na-egosi m ya agba m ume to enigwe enyi onwe isi anyị ego ngwa ọgụ anyị eme nka otu awụ na-eji obodo bụ obodo nechere anya ma adatụ na nwere ife bụ unity of purpose anyị nwe anya na-akọ akụkọ mgbe ọbụla onye bụ nne kwesịrị na ihe abụọ opportunity self otu ọ nọ na organization ndị a na oye focus towards humanitarian like ụmụ nwaanyị anụnwa ebe ahụ bụ na obodo niile a ndị agha ji ebu propaganda si na ndị Fulani na-eje eme mkpamkpa na their farms ndị mama anyị na-ada eje nwuzi ya nwa abụrụ an advocate ga-eme sure that na voice ya na-anụrụ everywhere onye bụkwa na ayicha ọkwa ayicha pụtara we everywhere ayicha dọnyere iru na-eme argue na-eprove kwenu point face those officials headlong one on one ịma na ọmụ ihe ọ na-eme ịkpọ ya na court ọbịa court okwu ahụ na-ekwu ka ọ ka na-ekwukwa nke nwa be anyị jere nature exam ewere intimidation bịa si na ka ihe o ji wee nwee mee nke akọgidekwara akụkọ mgbe ịpụta adọnye iru fight ya for a girl child as a mother godo okwu ị na-ekwu karịrị ọ bụ n'obodo ihe na-arụ ọrụ gị bụ nwaanyị enwe anything nwelu to do with ihe anụnwa gị bụ nwaanyị nwe asị edi a nwunye na-esi Mandela ị na-ene anya mgbe nke ya ọ na onwe a choice but originally ọ dị adị connected directly to the struggle ọ na ọ nụrụ di ya bụ Nelson Mandela ha na ọdịdị a ndị eburu ya etu esi bịa bụrụ Nnamdi Kanu etu a ka esi wee bụrụ Mandela the girl anọrọ alone yotago boys di ya bịazie na bie afụzi anya ọ bụrụ problem oge ahụ ha fọm kwa one football club ka e wee na-agadasị these boys na-enye ha orientation kọsi ya bụsị ndị na-abịa na nke di ya before ụmụazị nọ n'ogbe ka o si wee like kwa anakọta akụba asịrị na the coach na ọ na-ala the winning this that ana-akọghịrị nwaanyị nwezie ka o si mee polisi abịa ma ọ na-eme onye ọbụla intimidate n'oge anya dị ebe ọ nọ ịbụrụ an activist ikwesịrị ịma na your family can never be at peace ịmara gị already so mgbe ọ bụrụ na problem bido ka ndị mmadụ hapụ ịfụ aka ya si dat na ịma na ọhịa ga-eme gị onye egwu onye ọka n'obi ọka aga obi ịpụta ya niile na-eme bụ ife ama already so nwaanyị a na-akọ ife abụ okwu ụmụ nwoke akọba akụkọ Biafra nwaanyị ọbụla kwesịrị ịnọ n'ụsọ mana because of nature unu
and most of you na ala aja otu fukwa ndị a na-akọkọ akụkọ Biafra ha bụ ọnwụ nwaanyị anọ nwaanyị tinyecha most of them na problem. Ndị abụọla ka bitru atụmakachi nene onye ọbụla efuru ubu ihe Biafra n'isi na ya anya tụgharịa kịta na-ekwu okwu a onwe negodi anya na ngada na ya anya ndị a ndị ọhụ ka nna agwa ha likes nwaanyị anụnwa ekele ọlụ eke ọ bụ na nwaanyị a bụ onye Igbo ọ kwesịrị ịma na enu nni nwere ugwu ana nni nwere ugwu ọkụkọ ọ na-ene n'anya ọ na-akpagharịkwa ahụ mana onye ọbụla ma ebe anụ ya dị n'ọkụkọ ahụ anyị kwesịrị ịma our place. Ọkụkọ ọbụla efuru pụta na be nna gị kịta ewee na-ekwu ka egbuo ya ebe ahụ ị na-ekwu ka ịmago ebe anụ gị dị n'ọkụkọ ahụ ọwasị ada amagodo n'ukwu anụ bụ ya nwe amamara weta diọkpara nwogodo isi ọdụdụ nwa ọkpịa ekele eke enwere onye nwe eke ọkụkọ ana onye nwe eke ọkụkọ ọ bụrụ na eweta dị eko da particular ọkụkọ ma eweta eko ya nne gị ala ahụ na ọbụbọ agha nwaanyị a ihe bara mụ bara anụmata ndị ụta ndị abụghị ezigbo ndị Igbo na Simon Ekpa ka anyị wegodi ya mee exam ka afa village Simon Ekpa biko ka nyụọ mamị just a moment. Onye ajụjụ ahụ efukwa ụzọ ndị Igbo kwuwe sị na onye ajụjụ ahụ efu ụzọ achọ nka njụa unu Simon Ekpa ọ bụ onye ebe ka afa village ya kedu afa nne na nne ya nwekwara ụmụnne anyị ma be nna ndị Kano anyị ma nne na nne ya mụra nwanne ya nwoke Simon Ekpa prime minister anyị what do we know about him ka eluba mgbe ya kụzi ya na state by state na prime minister nwere history anyị afụsị anụ qualification ya mụra school o mere attend mụra no things concerning him ka no one know if I participate ka ọsịsọ ofu picture nwa agbara ọsọ mgbe nwa a na-adị egosi be anyị biko onye nwekwara background prime minister ya nwekwara background ọsọ na Finland ka o nwere life ọsọ na Finland ka o nwere life ọkpọ suit egosi anyị ọgba egwu n'ọfịs ya egosi anyị before then ọ gịnị mesi ka afụ ya n'ọfịs ebe ya na colleagues ya nọ ese picture ụmụ ihe dịgasị nke a throwback 2010 throwback 2001 throwback 1994 throwback 1987 ka anyị fụsịa na ụmụ ife anụnwa ọ dị very very important ma ọ bụ na ya afụ anya ọ kọlụkwa for question okay nsogbu adịrọ ebe a ka anyị ga-eweta ya n'isi njedebe ụnụ ege ya malụ ụdị Biafra a na-achọ malụ the consequences of mmadụ ịhapụ onwe ya na-achọ onwe ya outside. Yes, ije na-achọ onwe gị outside mana onwe gị ụdị ebe chọtagodo onwe gị first.
federal government this, federal government that. The federal government cannot do without ndị Igbo. Yes. Onye Igbo ba anyị ga-eje na Mozambique na airport Mozambique nwe ọnụ. Onye Igbo ba anyị ga-eje na South Africa na airport nwe ọnụ, na America nwe ọnụ. Esi na mme abumugu. Na a country like Nigeria na ba ya azọta ni my right is a lie. It's a lie. Nye ọbụla sit up is all your right. Ihe ka anyị hapụ ime ka ndị Igbo jee mebe ihe ndị ma aghọtara nke a ma wọk. Ọ ya alụ ọrụ. Bido be nna gị, tinye anya na be nna gị, dozigodo be nna gị. Ụfọdụ gburu ọsọ be nna ha na 5 years anataba be nna ha. Ị na-achọ freedom. Ihe free godo ndị a ka ha baa ebe nna ha. O nwere na-esere gị na ndị Israel ụnọsikwa n'ụlọ agha ha ka unu ji. Israel ha nụ ka unu ji. Ha nụ ka unu ji. Unu nyekwu anyị nsogbu na hapụrụ na ya n'Igbo. Na Israel be nna unu. Unu ekro flag unu na ndị Israel na-eme boundary adjustment. O mere bụrụ unu na ha nwa bụ Palestine unu abụrụ Israel. Olu na mgbe unu ya ana ka ahụ juo anyị oyi na Igbo. Mgbe unu ji wee mebe ihe ndị Israel bụ unu ahụ adịghị anyị. Naanị ka unu were okpu debe n'azụ isi. Nna anyị ukwu mmadụ bụ ugwu ewerekwuo nke tii n'azụ isi onye ọbụla. Anyị bụ ndị Igbo. Unu bụrụ ndị Biafra na anụ bụ unu. Ka anyị dozie anyị Igbo be anyị. Daalụ. Abonesi na m support Simon Ekpe nwa na nwere sense. Mwa support Simon Ekpe ati who kwan. Mwa na support Simon Ekpe. Gwana m mgbe support ya by iso tubo otu tụeri otu ka ọ by eto ya. By gịnị? Ka mmanụ ife nji support ya ati ihe o mepụtara na Igbo. Ọ bụrụ na aba afọ aka gị na Igbo onwe onye bụ na Igbo. I mean they tell you. Okay, what is something about you? Ndị mmadụ na enjoy na Igbo. Otherwise, if ọ na-akọ bụ nkọ gị. Mụnwa na onwe m na-agwa gị that na Biafra na-eme ihe abụ akụkọ ihe akọgide kọọ ya 200 years to come. Nigeria bụ nwere ndị nwe ya, UK nwe ya. Ndị anyị na-akpọ you want the world to see ha nwa ka ị na-akpọkwa na anyị chọrọ ka ha fụ. Ha ma na-egburu ha sign si je egbu oge. Kata babanụ mbanụ ọkwa egburu ọkwa atụrụ isiri ebe a gbuo mmadụ ebe a ha babanụ mba anyị ka ji nwayọ na-ekwu ya ọ bụ o nwere ndị na-akọntrol ihe niile a izuzuo abata anyị Igbo gbagbuo mmadụ 1000 onwekwa onye ga-ekwu okwu media bụ ha nwa na-akọntrol ya ha chọọ kọpụta na CNN you no go see ndị a BBC you no go talk about them Al Jazeera nwere ike kwuo ya na ọ na-ekwu ibe a bụ ife ifuru na Facebook ibechakwa akwa izu ike. O nwere ndị nwe ọrụ a erere Nigeria ele so ya ọ na ị na-akụrụ onwe gị chọọ wee ka ị ga-esi wee teke ọ bụ na ebe a na-ịkpata n'ego bee travel jee zọọ chet n'ilo ikwu okwu too much ije nga ọ ka esi wee debịa Obi Kubana ha zọtara ya right zọnụ nke gị ka ihe na-agbagharị ọ bụ na Nigeria enye agha ego obodo oyibo ahụ gịnị mere na o nyekwa agha ego ka ọ na-efu ndị kpatara ego na efe kpatalụ na like i misunderstand mmadụ nwere ike ụbọchị ịbịa program ọ bụrụ na atọchị aka n'ife ekwubula ekwu before so ịnụtazia that one iweluzi ya kwube na m si n'ọka ndị DOS mma ife m na-ekwu bụ DDOS ka m kọwalụ wee sịfa na efe unu ga-eme ka Nigerian court ma judiciary take unu serious ha nwa akpasịa kpaa anyị na-ekwu ya na program fa akpa Simon Ekpe wee bụzi ya nwa bụzi onye na-eme ụnyala na-ekwuzi okwu si news ya dị a etu a news ndị Biafran Liberation Army si nọrọ
ị da-anụzi maka IPOB ihe ọbụla mere ndị IPOB asị na ọ bụghị ọzọ ha nwa mere so ha nwa na IPOB naziri nakpuo wee sị ha make way for Simon Ekpa na ị na-anya ya n'ike nga ya dị ọkụ etu o si epuchu na ọ na-epuchu karịa ụnụ etu o si epuchu ka Nnamdi Kanu si epuchu when he was outside ọ pụtazie ụnụ achọzi maintain momentum na Nnamdi Kanu onye nke a bụ onye maintain the momentum and Nnamdi Kanu fụrụ ya na build up wee sị that guy is doing a wonderful job, a very very fantastic job, listen to him, follow him. Oh ihe Nnamdi Kanu kwuru so ya nwere pick up many guys na-anezi anya fụ na ndị DOS na-anazi azụ wee switch si efuzie na DOS erie n'ego ebe a ka esi wee kọbakwa akụkọ oburu propaganda ya emegide elikie nudu Nelly of Egbu and so on and so forth akụkọ niile si ebe a pụta so ya nwa bụ epikiri momentum Nnamdi Kanu ọhịa bụ ebe make that statement gwa na onye achizi flag na onwe ihe ọzọ ị na-ekwutie and onye ọbụla fụ na onye achi flag for how many years before ejirekwu ya nke ejidere ya if not ka ihe na-ekwu Simon Ekpa boys ị ka na-anụ Nnamdi Kanu boys mba ESN nwe ya anụzi ya ruo today ESN adakpogo ị ka na-anụ ESN ha nwa nazi onye ọbụla nọzi na back foot ha na-agbapụtasịzi agbapụta members na-agbapụtazi na resign na-akọsizi akụkọ 1 or 2 ọ ka o si adị ha erijuo n'afọ ha ya na-akpukwe onye ọzọ apụta etu a ka ụwa zuru ike na ndị otu ya si wee rijuo ebe niile dakpọ IPOB epikie ihe ọbụla ebiri after 10 years ma ọ bụ na ọ achieve nwa aim ya onye emenwuzi ya because before eruo 10 years agba na many wars ụfọdụ na-enyozi ibe ha enyo many things emego enwezi unity again mana mgbe na-aka na 1 2 3 4 5 years na-epuch mana gọọmenti a ga-eme ga ala before then ama na oruo 10 nsogbu adị eburu ụzọ kubiri ego n'elu were sị dịka mmadụ especially onye isi tie ya n'ime a na-agụzi arọ ama na nwa obere oge iwe niile anyụ ọkụ ị ka na-anụ Boko Haram ị ka na-anụ maka Boko Haram ị na-anụzi ya na akọsighị akụkọ nke a ya na-anụzi bụzi bandits Fulani bandits ma sị na Fulani headsmen ndị nke a bụ ndị bịa kwekwa n'ọkụ nke n'ihi agaana etu a ka IPOB agaana afa ka a na-azazi na ọkwa mụwa na-agwa gị ya so ọ bụ ma Simon Ekpa ka ọ bịakwuru koi flag ma ndị na-eklem na ha bụ ndị si DOS ma ha bụ nke a na ndị otu onye anụnwa akụpụ ụnụ nyanwa bụzie nọ na news ịghọtago so otu a ka ọ dị ị na-eme filo oge ahụ ihe ụnụ na-aka ọ bụ you think Finland is like Nigeria, a zoo, this that ọ dị aka mana Europe a na ha ma onwe na-emekọrịta meeting nke nwa abụọ na America efukwurekwara ọgwa one day na ndị CIA abịa ekuro enu na-ekpeghị ikpe ebe ahụ government to government and Nigeria nwere bilateral agreement with all these countries especially UK ha nwe anyị nọkọta onwe ọrịa ha chọrọ ka atụeri ya ha nwere lee ọgwụ ha nwere the so right ịlụ ọgwụ ha ebe a amami na aghọta etiri nwa achọ nwa virus nọ n'ime na agagharị gị ebe a gịnị a na-abatụ Pfizer asị na Pfizer ha nwa na-eru olute ọgwụ anya ṅụ ebe a nọ ha nwa nwere ya Naijiria eburukwa ego bụ ihe ma bịa na-amịrị mmanụ dọ ọ ha tiri dị ọrịa ha nwe anyị bụ ndị ha igwe atụrụ nkọ ị na-eje ekpe lọd ịnwa lọd ị na-ekpe gị na-eme yes my lord ị ga-emecha aghọta na eriri gị ị na-agbagharị ị na-enwe Biafra ịnọchaba UK finish na with you eji enye gị Biafra ọ nwee enye gị Biafra ka gịnị mere ka aka na-ekpo mmanụ ka ọ ka gị nwajidezie dị mmanụ mekwa mmanụ Naijiria na-enjoy mmanụ eji oil the whole country ka esi afọ ebe ịmakwa investment ndị a mere Naijiria by the way ya aghọta ịma ego na-ere Naijiria nwere ya ndị ebupụta ego goro akwị na-elecha ezi ị na-nwe ele nwansi a na-ele
ha manejigidekwa maneji mgbe eruo ele ya ọ mmadụ le anya ọ mmadụ chịkọrọ anyị ọnụ na-ekwu okwu slave trade ịwa na-eme ngwaahịa akpọbara akọgheri afọ nke Andy Okeke nọ n'Aba na prezidenti jebere vakeshọn na ndị etie ọ bụrụ gị ihe eje tụkọrọ ọ bụrụ ebe a ka m ebu kedu Cameroon ebe a na-afụ ya ebe a kedu Cameroon na ebe ọ nọ na-achị ya na-emezi ihe online etu aka si bụ echi anyị na Biafra online na-achị anyị ekecha n'ọrụ ka bụ Major General ka bụ Brigadier General efu ndị bụsi general ahụ ha ji aka ha nyesi onwe ha rank ma onye na-agbakwu ọkada onye gbakọta ọkada ọmaba anyị ya na-eme ebu ya 3-star general ọ bụrụ ha na ya agbụgburi mmadụ 20 ibute isi ha akpụkpọ onye ọbụla eri anụ eburu na 4-star general ife igbu ndị ami ya na eke rank ụbọchị mma ụbọchị anyị akpọ mmadụ Idi Amin mụ abụrụ na ndị be m ahapụrụ na Naịjirịa ma hapụrụ n'obodo a onye nde ihe niile aka ike ndị Israel bịanụ naba na onwe ebe unu chere na-ajụ oyi unu batara n'ala Igbo unu ekwe izu ike akpụrụ unu Hitler chọrọ ikpochapụ ụmụnne unu mgbe niile asị ya Hitler na mere ihe ọjọọ achụgharịba Hitler achụgharịbịa taa a na-achọzi ka esi akpọchighata mkpụrụ obi Hitler ka anya obi Hitler na-enye Amerịka nsogbu na Amerịka enwe na-enwe problem esi ebe a na-achụ ha ọ mkpụrụ obi Hitler ka mkpụrụ obi ndị niile kwelụ n'ala na site na ebere nke Chukwu Hitler nwanne m ọnwụ gburu nke a bụ nke ha ọ fọrọ ndị anyị nwere n'ala Igbo ọgụ ya ka m na-ekwu oge a ndị Igbo agbụ ihe Chukwu mere ha ewee kpụrụ prime minista ndị Biafra ha mahụ o nwere ka esi anụ ọgụ a na-anụ yotago ozugbo ndị Israel jeje gbaa ndị Iran obi m niile agbago m na the next target ga-abụ ala Igbo because na Iran ga-abịa retaliate na ala Igbo because of ndị Biafra ya ka m na-ajụ ndị Biafra unu enwe anụ achọbụ na ebe ka anyị achọta onye si m nwaanyị ji etinye n'ihe Biafra na unu enwe ana na unu nọ rentin na ala Igbo tenanti adịghị enwe ọnụ ihe akụ flawa kọmọ maka ịbụ tenanti afụgo na Iran ga-astrike anyị wee yọba Chukwu wee mee ha chọọ ha jezie na chemba command ya prime minister a convict ya ozugbo ya mere ka ekpere ikpe anwụ ikpe kpee ya ikpe ozugbo tụọ ya nga 6 years anyị wee sekpuru ana wee na-ekene Olisa bi n'igwe emeda aṅa na-enwe mmadụ dịka prime minister na ndị a decide nna ka agbagharị anyị fim mmadụ ya gwụ na ala Igbo ofukpuru drone ịgba ka Iran ịmakwa Iran mere Israel ihe fere n'enu a agụọrụ misail fere n'enu dara n'Israel misail ahụ wọnkwọta ya dasara na Naịjirịa ebe ya dịka Sahara Desert ọkwa mụ na-agwa gị wọnkwọta ihe ndị Iran febara n'ime Israel ọ bụrụ na ha sendịrị ya saịdị ya o nwezi onye ya na-eku ume na saịdị be anyị na Chukwu wee mee ha wee sị ka ha were so ofu onye daalụ ị na-echikwa general na-echi Idi Amin na Biafra land do try anụ meet Google ka e create elu unu eme boundary adjustment ka ama side unu nọ ka ọ ga-abụ ụmụnne unu nọ na mgbago ebe ndị Israel kogiri ya na-eko ụbọchị a ga-efe batalion ka ama side ọ na-eje na ya chọzikwa ka a na-egbu mmadụ n'ala Igbo again
anyị achọzikwa egbuo na too much in the name of nkwugheri. Biko daalụ ndị niile nwanne tapụ n'iru ebe a daalụ ana m afịa daalụ na gift ahụ ọgedede. Thank you so much. So ụmụnne m, okay, all right. Okay, now. This my cousin is still a member till date. Biafra TV. My cousin. My cousin will be member. After all, my mother abogidere member and they choosing. They run on war. I think I get go to freedom within ourselves. Happy. Ihe ọbụla bụ obi inwe that freedom. Mama ya ga-amanye isi na ị ga-atọ n'isi nọrọ n'isi. Mana one day anya gị fokwa ịpụta. My mother nwe oge olu, o nwe oge mgbali, o nwere ibe njụrụ ya. My mother agbakọcha ajọ atụ mbara mana eziokwu na God nke anọ ọ dịzị ka ntị ọkpọchi. Oh, I just concerning her life in Julia. I will get to Julia. Never seen. Oh, no, like one. I said, oh, no, now you go to come as a mom to watch. Say, no, can I say to my mother who could? If everyone had never that one kata, never not see that one. Anyway, you know, he can quit it. Why? So come up over choosing us. The second potato, some of the other after. Madam, we are job, or some Yapata corner, back to St. Peter. Nsi mani manachi ya back to St. Peter. No gini ko ime sani ya no lo onwe. Ni ya no lo onwe. Ni ho na gbasara chigu na onwe ekwesi itiri gi onu. And I did still tell you today. Abai pụta no no ka gini ka anyị ga-emezi. E pụta no no ke no lo onwe. Bosi obu na obla go no bi na icho ka icheta chigu. Onwe gị na anọ si anwa emesigodo na anyị ga-afụ onwe ife dị m mkpa kịta imuvu ị na-abịaghị ikpochido onwe gị ụzọ imenyụ ọkụ ma ịgbatuo ọkụ iwe nwayọ kpọọ chigo meeting nke na ya kpaa nkata reflect ya chetagasị ihe dị anya concerning you ịgbakọbie niile na mgbe ahụ ị na-eme aka gị na chigo nọ ị na-atụ ọ na-agwa gị okwu ị na-achọpụta ideas isi kpakọ gị ọnụ ka ị ga-echenwe ezigbo echiche. Oge ni je no ko nwe ihe ma eji mebe pray yeah I am go na time go limited and a series of ekpela line up ka nku so nwe nke ị na-ekpe dị deeply rooted in you ọ ka ọ bụrụ na ndị ọzọ na-emegharị ọnụ ha n'isi emegharị pray no na-akọ adabara krọpụtụkpụtụ baba onwe ofu ten ị na-eme ịma very, very unreasonable and stupid at the same time. You cover here in our culture, we go say, "Afa Jesus, Amen." We do 2 minutes. Abai kwanka. Etu aka esi ga kogidi ya na onwe spirituality dị ebe a. Ihe abụ monetized spirituality. Onwe ihe dị real ebe a. Onye akpata na onye monetize kwara na page ya o webazie ala imra na onye anụ ego ka ọ na-achụ. Some people na-abịa agwa gị okwu ị na-follow gịnị bụ ihe na-amụta dị ya fọdụ bụ ebe ejiri ịkụ asịrị. So ihe a niile bụ ihe dị monetized mana ọ bụ the spirituality n'obo onwe onye kwesịrị ịbata dị ya oge ya anọ wee na reflect ka isi wee je taa ụnaghị ife balance nwụta ife na-eche gị echi
ka gị na gịnị je esi ya eje na o nwere onye ibinyere ego, o nwere onye binyere gị ego, o nwere efe ịrapụrụ ị na-emerụ site n'ike nke Chukwu na ife a na-akpa gị na Chukwu enyere gị nwa na ị nwere nke a na ị nwere nke ife anwa o yi enwe taịm ị na-anọ ọ na-ewute gị wee nwee ike na-akpọchi gị na-echetali ya one or two things. Ya kpatara mmadụ ada anọ ebe a ada eme mkpọtụ. Ifunugo onye jere na-ekpe ekpere n'ụlọ ụka na-ekwu onye oji ụgwọ ihe a na-agwa onwe ezi iri a gbagide o nwere onye ya flash ọ cheta na onye oji onye ụgwọ ọ ya si that 1 million naira m owing God ihe a na ọ kpachie hypocrite. So onwe ha ihe iji eme n'ụlọ ụka ebe a bụ confusion ka a na-ekpo ego n'isi ma ị nọrọ ireflect ya ịgbakọba onwe gbakọcha oge anyị na-agbakọ gị na chi gị nọ ọ na-agaịdị gị gaịdị na-abụ na ị na-afụ nke ife ga-apụta n'ime ya ka ife ga-apụta and before ị ga-ekweta ị ga-eme ekichụọ na your safety dị guaranteed. Business idea ọbụla bịaghị n'isi mana a risk to your life chi ga-aya ekwe ka o tinye gị na nke a chi ga-aya etinye gị n'ihe ga-ebunye gị anya mmiri maka chi ya eme ka ịghọta na ntụtụ ka ọkwa ji eriju afọ mana anya ukwu setịrị ị na-achọ ka i buru ya n'ike ya ka iji achọ ụzọ na-agarụ in a country like Nigeria. Mana o nwere ụmụnne m jere akwa nga ihe ọma so ha na. Some people build their family at the back of agriculture. Onwa nke jere Benue asị na ya enye ya na onwa nke jere Lantana asị na ya enye ya na gịnị ka ị chọrọ ọ ugbo ka ị na-akọ ka ifo ebe o si eme ga affect kedu ihe ị na-arụ n'ala Igbo gọọmenti na frustrate ka anyị malụ ka iji eje tụọ ngwa ahịa ọ bụ itinye ya ego akwa itiri ego ile ya ka ọ n'elu ahịa ilere ya then ka ihe Chika isi fa ndị mekichiri ego na be market ha ebu ego na-ewe bịa Ọnịcha. Chika isi obu ego na-ebịa dollar man obu ego na-ebịa me market o nwere nke fụrụ ụzọ mgbe a bịasịrị the same market ka ansel obere osel ga-emeka ọfọ today ị na-anụ osel o ji ego na-ebịa ndị a niile zọtachara their right esi na m ahịa azọta ndị nke m na wayo ọ bụrụ na ịma na ịlụzia level anyị kwesịrị ilu ịtụgharịa na ịya afụ nwa si n'ogbe ma nwa si n'ahụ ime ipuchuo ya ka o ruo level ire eruro baya mba iwu abụọ nọ na generation ga ka ọ ya dị mma anya amụ ife nna gị kọmitiri na-ata afụfụ ya kịta iburu frustration abịa onye ọbụla na-arụ mara amalụ na ụgwọ ọrụ ọbụla nwere ụgwọ ife ọbụla ịkọmiti ya ụmụ ya atakwa afụfụ ya bụ na generation a continue na-ata afụfụ. Help your generation, help your future, desist from all this nonsense. Welu positivity gbazuo onwe gị arụ. Learn how to be onye Igbo. Emezina mmegheri. We can never build our house etu a or rather una na-eweta ọnwụ ihe ịkọta ibe akwa isu ude ọha akụ ga na-eweta n'ala Igbo anọ jọgburu onwe ya Igbo achọrọ ya achọ ana Igbo gbaala onwe gị ọgụ ropu kafara bụ ndị na-achọrọ ịnọ n'ala Igbo tinyelụfụ ọgba aghara ndị achọrọ inye anyị ọgba aghara gọzie ụmụ Igbo niile ebe mmiri madebefa bụ ndị na-eche echiche ọfụma ndị na-eche maka ọganiru ụmụ Igbo ndị bụ na ife mmadụ ibe fa na-emetụfa n'obi ndị ama na-eji ntị nụ na-egbu mmadụ ma afọkwazie ka ọ bụ n'ọnya bụ Chineke gọzie anyị n'otu n'otu ihe ọbụla anyị ji bịa ụwa bụ akara aka anyị kwee ka ọ chawa ka anyị fụ ife n'ife anyị na-eme anyị mata aka nzu n'ife anyị na-eme ya gazielu nwoke gazielu nwaanyị onye ji ọgazi gwọ ọgwụ gwọrọ ka ọ gazieri ya mana ọgazi malụ mma na ọ na-ejiri agọ mmụọ nya mere anyị ji asị na anyị gbuo n'aka ndị gbuo n'aka ekpe mma mma ka anyị ga-ebute Chukwu mepee onye ọbụla anyị isi obi ya ka anyị wee fụ ndị dapụrụ adapụ ka fa ma efe si dapụ ndị ike gwụ ma metụfe aka tụte mmụọ fa ka fa binie ka anyị na-achọ ife anyị na-achọ na ọ dị izi na ọ ga-abụ ife ụmụazị ndị tonitere na ọ dị iri izi na ha nche niile taa nwezi nke nwere sens befe atọrọ ụtọ anyị ji Yoruba wee malụ welụ ndị Hausa malụ ana anyị achọ ka anyị dị ka ha anyị achọ ka anyị dị ka ndị a anyị chọrọ ka anyị dị ka ụmụ Igbo ndị a gọziri agọzi aka anyị a aka aja aja nọ ya na-ebute ọnụ mmanụ ọfọ anyị gọrọ anyị si oge mezu n'isi anyị nche niile n'orie mee na afọ mee na nkwọ mee na eke na afịa na anọ ụbọchị na Igbo ji biri ọ bụkwa gị otu a ọ bụkwa ọfọ ọ bụkwa ohio daalụ
Hey, what you go? Then, garden, sharp.